Enough of no, asina Obiora. Hey, Obiora. Most can judge one as a maluka and one wakeme. Ma, Irula, ba Obiora, Shia, Yabiko. Namuna Dora. I have really fine you do. I pack a child. I got you where even now Guiana or Guinea on a township. And I did other Guayam, Joe Church. Maybe you got for the general women gazy upon the country. I see no Kanziana and for Babico. See no fenosis on Atakanle. I'm among Miss Amazia. So what they are only a bigger. More than a gare. Gagole. Piano, I shiny idea. You might do canny. You may get a go, Guinea Ganaza. Ikula, the castle. I shall go by the township now. A girl like Yana. Or I should come by the township. I'll give a gikus of Brena Moto Joa. Margo Pagio, more chocolate township. In the Gonjamoro one. Margo Pagubia. It's a lamp. I want chief. Oh, wash. Obacala, Chief Alohula. True to God. You know, near Yasu. Ma chief. Kusi chief nozo. Kele chari ayaza kwam. Si ahe chief obiko. Ha humre si aho. Barao. Chefu kwanu. Ama kwanu mama o. Eche mechore kona adara. Ha humre nije boso. Jeboda ma. Si chief abaka. Baka. Nye yesoro baka. Si na ni chori me adara he. Si aho kwa hem chore o. Bato wuko to ha. Ochire konam. Konam o to no to shakonam. Ige kuwano go. Ige kuwano. Ige tukem na so na rapalio. Uga bring me me gralaga ga ko wu yoka ni kwa be mjeti ye gina nsobu adu hem joso na agwa chief che weliwe ha ya chefuo chief abia iwe but wu hem chere chief nye ya ewuriwe so chief chori megi ha abi no chori megi ma cha ngba na eweliwa ene ku ne butukwa nye ya ime no to shiga kwa nwan yo da ya hu da ye were m iwe le magwa gi Munye ya mu agwara ya sia eweliwe na owu he chief mere him chere ya nwa sef obi alod ya just na agwa he mere ne chere he bia ka mu na gije aje sale akwa shile ari ya chola anyi mkpukpe ebe gagadam akwista munye elelu munye gasara ya kwa shile ri o onu burebure ga uru onwe go imeshele uzo we imeshene ari debe nga nke uzo we olekwan uzo lo chief imeshene uzo lo chief imeshene uzo lo chief wewe no kembo shopara iru kwadi ga hu no o mepro ngbe eweliwe adekwa kemne mana chief nye ya oje wiwo akọ ewiwo la ba mu odiri mano chief ahụ oje wiwo akọ ojo kemma nna na arịa biko eweliwe ye jiwe zumuru moto ọrụ gigide ewiwe eweliwe ọrụ gigide ewiwe nnekwa na hojo ashiro ọnụ ga na akọrọ ede mere hojo akọrọ ihe niile na akọrọ ọgụ de ewiwe akwa asụsọ ka m chọrọ ịzọ gị o ama ma nwana nwoke ebe tinye gị na kọna bịa kọna ya kọna ndị dalanga ile ihe mmiri na ote ị nọ ote gị na-ekwuge ọnụ township adị mgbe do Obiora ji mehe ọnụ elie nọ n'ala si na oge chụtara na township ụbakala lekwa m agwa gị ọkụ na-esi ahụ ya esi anyị foto ọ sị gị chọrọ anya ọrụ na township lema gwakwa gị ya mara kwasa dịkwa ka ego inye anya ọrụ ya werekwa foto anyị oji amara gwa ego ikwukwula ihe ụdọ amara na gị nne kwufere ile a ga-egbu n'ụlọ ya a ga-egbu ga-egbu o mmasị na ụmụ ahụ ji sa kwara njike gawa ihe ahụ eshiwe ụmụ ahụ ji wekwu taa gị duzuru soro m yiri efe ọma soro m ụbaklaị hụ na gị adịghị onye awụwa ịnwe onye ghara ya ihe mmiri ị chọrọ ka m yiri efe mechara kpọchara mpịrị wado onye ara soro gị gị nwa bịa wee eze nwaanyị anyị ya gaba inyo gị jele onye na-akpọ gị ịmara na ma ụmụ agbara ka ukwu ego ụmụ agbara eleghị chụga gị ihe dị chief ndị bela ele nke o good morning udo dị onwe ihe megani ihe njiri bịa ebe a wụ maka na achọrọ m ịkwanyere gị ugwu maka na asụsụ Igbo si n'ugwu bụ nkwanyere ịnụrụ ya biko achọrọ m ịyọ gị ehuru otu ehuru mle mama anya ahụ m onye nsogbu ana m achọ nsogbu mana mmadụ chọọ m nsogbu onye nye m nsogbu ma ebunye nsogbu n'uju ya enyere ya
Hey, chief, you cool, you need to put on my hungry, you go on. You live when we got him. More, you was him. I come more to I never. Uno nabo can be a rayo. Si Biko, a Jim Chicken and any by you. Una biasini feature amolo. Mbo so dim yoje, Muyagi so young gas, Chaya, Una Gamana, in Ria. Hey, Chai Ubakalae. I died when we walk. Chill, oh my, Grandig, Chief, Uno Cose, Marcus no Noza. She a year will you come there, don't have him race, ya. Let you more him any. I'll play my Dikeh at the time. Abatalangi. Magiba, Gabu young crew, or time she boya. He showed out one Maggie. I'll be him. Oh, wait. Can I go for the gate? I can no pull us. I'll be him. I'll be homeless. Oh, Lord, I very shashi. I'm gonna what's it? No, you chalam. I am Magabata, Gabia. Unemela. I get one. I get one. What did I get my walk? What are you doing? Walk for dinner. They could say who? I want to win. Marco, she will chief. You go find me. Now you will nature ma after you make you hold. Let's show me go see some. Madam, my dear Rosa, and now who's only ordinary to Magana corner. When I say, yes, I want him. I give you over by chief. Keka jamba bunao, au kwa mano neku, au kwa jano neku. Hey, I will hand dog wiggle. Wow, I had a township. Him game her. I got him back. Just got a penny in the Wojino. That will have California. Jidia, oh no wiggle. Jidia, oh Bangui. He would have Tiananga. No Tanagar. Otini would church, yes, on your with Hagagant. The Kumbang, he showed the wagon Quinaka. I give him quick. Waited to honey, mem. Half color high hooker. Njadi mana nem na mano anwona iche manjado taship ma agame wo onya akonoba agame ji akonoba m jide halekwa onya wo yakwa ti ya nanga ehiko no amusi ga uzukwana na ye neku here we ku oka ishote ni ku kibo hewu ndogwe ga hewu bunyo ganya imana ndakuru ikuru okule ndogwe ku ndogwe ndiri ihe ni mana no na iku mbao onye ga egbufu m Bakla! Aquara, Bieba! Look on walking one. Oh, give one Jenny Beba, just a child we want. Gavin never no catchala hash. Ah, Egislam got a ponya, one of my yagata. I was ugly in it. The Aura Magwag. Ura Tama Waggy. Only match long look at Tamago. Only match long look at you will hear one and say, Meloga, the one of Corobacash. Magwagyo, o wa hine mefumo, o wa tetu hine mem. Ngi je gakwigwe, ngakwa magwashi. O wo genwa. E bata ni mo he ni mu bonde mado. Ge je no ba ho. Ni se cha wiwi ga be no takachala ha chinala. Atu wonye nyo shema de bloge. Ama na kegi. Ama me bibi. O tolewe na bo jiagu kwa. O tolewe kwa no anya ku chocho. Se magwagu. Okwa mo neji kaike na gbari mo bi kena chemda obuni metilo no ge wonu asuboza ma wa metu ma gwajegi o de ka do aja say chen njebia mo ikena ko na gbari mo me ga bia me wo aja bi ka gwaje nkwana wa kule o de da aja say akiru yi onwo Oye unwoke okwo. Lema gbage o. Amana na kege. Atomo le ni ose. Ma je boge. Ha ga jirigi. O ge na no chache ba wola. Onye osi ko kwa ga yo sa. Akora. Alablam. Onwe ho na mefu. Onwe tu le shon go ada. Jodule na bani. Jodule na wa.
Ndukure ma bring him kama je mu to no she me boma. Kama ko ma yede. Aso bien buté bla po. Angi buté lo ni o. Ini gimana? Hai, tapi gak tahu dua beri. Oleh kurangnya. Ngok bukan maya, bukan maya. Ya, ini gimana? Ibu mana? Oga aku mau jual melonya. Imah gimana? Imeri abu, aku mau biar nulung biar kau orang hemren. Gue ni gak ada lama. Biar lama. Lama. Ikarung gak hani. Gikile. Amesin gak? Amesin gak lama. Hei. Ilama. Gi, mejung fuma kau hanga. Inani am nak gua. Biar lama. Lama kau. Aku mau biar nulung memeri abu. Oh, kelana mango. Ino kue. Dem galeng. Ngake nang mak. Wo, yo kue malu. Wala. Wala kale mango. Awe hi sumo trek. Mamba, kale mango. Wodi hazo. Ure na nwanyị ọma Adadema. Ichie Nnaka na nwa ya nwoke Obiora siri ha ebe a pụ. Ha bịara ka ha jụọ ese gị ka ha mara ma ị ga-ekpekwe ka ha lụta gị kpọnye nwa ha Ignatius bi na obodo Ghana. Eziokwu ụbakala. So anyị wee sị ka anyị mara na o ji amasịkwa gị. Achọrọ hello. Jema Ghana. Eziokwu. Hey! Chineke me. Dere, ohe juga. E mara kula kemgbe si mgbe wuru okpere si Chineke mebere m ga township je rụ ọrụ ego. Mụ na Adora na-ekwu esi a. Ma agụ ya si asha Ghana wo obodo Igbo. Ghana wo obodo Igbo. Ade ibe ije te mmadụ mmiri. Ife ihe na gwa ikwetegwo na nwa ha bụ Ignatius ga-anụ gị. Ụbakala ekwela m eje m Ghana. Obodo Oyibo. Iru ebe a ma biko. Ha ekwela adị pa. Hey, Ụbakala. Derele. Ụbakala. Amana Chineke hụchara m anya. Na obodo Oyibo na m ga-emechakwa jee. Nke obi na-atọ ịkpari na pori no ta ụda dịkwa. O kana mo bi ejila tọlọ m. Ụbakala. Eno na m alụbụla di. Ekwu n'ihe. Alụbụla m di. Kene tiri chukwu. Imena. Emra na Ignatius nwa Ichie Nnaka. No nke asị na ụlọ Ghana na. Onye nlụ ga odi m. Chineke kele dịrị gị. Anụm na obodo Oyibo na Ghana na America na anọ he. Ka ekwe na agwa nka. Mbanụ na Ghana bụ mba Afrịka na ụha America na. Kwe no joku. Ohem no achị ndị ọcha juchara ebe ahụ. Ihe me ọmụjọ na awụ. Amam njedo ebe ahụ na. Amam he nje sọrọ. Amanụ m ọsụsụ Oyibo asụ. Biki iru ebe ahụ ga-emu aka esi asụ n'Oyibo wan. Ka ị ga-emekwa wakwa ebe ahụ ọwọ ọnwụ. Mana amadi m onye ọwụ ahụ biledi m ya. Moji otu ụkwụ, moji otu aka, moji otu anya amadi m onye ọwụ. Ọtọ wụ onye m na-alụ. Ohem no. Ka biko iru ebe ahụ ga-emu aka esi asụ ya. Ngwanụ ka m je n'ugwu je hụ Adora enyi m. Ngwanụ Chineke kene dịrị gị obi ụtọ atọgbuola. Ime na o. Na nsogbu dịkwa. Njedebe ahụ ndị ihe m ji esụwa. Ndị ọcha juchara ebe ahụ. Mbe je sụwa asụsụ anyị. Onwekwana onye ga-ezu m. Ndị Igbo nọkwa n'ebe ahụ. Nje gakwa ada.
ndị mmadụ kama nlozo mekọta sele ka njụọ gị ọ pụta na ọ bịara nwa ya ka Ignatius nụnụ ka egosiri ya ọ bụ na ọ na-afụzi ụzọ ka ọ bụ na o nwere test o ji wee nechasị anya bụrụ ibiliachi ibe m aka nne galụkwa okwu ife nnọzikwa na ya bụ ife nkwụ gbata ka anwụ kama ya nụrụ ma ncha biko onye mma na-ejibi ya maka na nwata nwaanyị anwa afụrụ na ọ gbadago na onye kọwatara Obiora nwa gị na Urenna bụ ọnụ na-egbu ọcha na ọ ga-ekwugide kwupụ ngwa ya tinye nwa ya na nsogbu na Ghana anwụkwanụ m okom ekwukata Obiora anụrụ ịma na ụmụaka kịta okwu fa gwara onwe fa kafa na-ewe nne nke m kwali ka emebi eme ka ọ gaba agaba ehenụ ebe ọ bụ na asị na ya anụ nne biko si nụbakwu ya ka ọ hapụkwa ịbụ na ọmụ gasara ya ekene m na-enye Chineke bụ na agwara m nwa m okwu dị n'ije maka ọ bụ na m gwara Ada ịmana aka m enwe nnukwute nsogbu nwere otu o sigo otu a wee gaa aga m ejezigwa Ada si ya nekwa ife emenụ kụwatala efe emenụ wee malụ nke e ga-eme ọzọ nne m ị ka nọkwala ya n'ife a na-eme ịghọtago ọkwa gị ka nwata nwa ya ji wee melụ nne ife ọ bụla ya enye nne ọrụ dị ka ya enye gị ka ya enye ya nọ okelu nne bụ gị nwe biko ekwuzi n'ụdị okwu a biko agwasịkwana m ụdị okwu a biko nke m bụ nke m nke anyị bụ nke anyị ife na-akọ ife a ama n'oge elu kịta ndị befe ama na nwa fafụrụ n'anya fama masịkwa na fatọkwalụ m ya na-azụ ya sins be m ka ọ na-alụ be m ka ọ na-eli nri be m ka ọ na-eyi afe mụ ọbụghị n'isi ma okwu ọ na-ekwu fancha dị m n'isi ya chere ka njụ anyị ego ahụ m na-akwalụ ije eme n'isi ya unu ewepụtalụ m ya mba nụrụ ka nza anyị na mba unu na-eputie ọ ya bụ ife ahụ na-agwa anyị akpọ m aka ahụ sa agbụsịkwala m ma na ọnwa o ji bụrụ nwa m nke m ka mma nwa nke m ife wepụlụ nwa m meje ya bụ ije mana nsogbu adịrị ya ọkwanye ka ndị be anyị ji si n'ọzụzụ si ya onye nwe nwa kpọrọ nwa dịka Obiora nwa nkwuru na nke okwu chọchọ nwa olu hakwa Ghana so maka aha asụ Igbo ebe anwa nye nwa aha anụ bekee so ọ chọkata onye na-aya eko ogologo aka ọfụrụ ya omume ya okuru bekee ọ nke kwesịrị ya ya kejiwa ya okwu ya ji anọghị m ọrụ ya mgba maka na ọ na ya pụ ka ọ nyụpụ o mechie m ka ọ nwere ịgazi ya biko nne Ada nwa m amakwa m n'otu a ka ụwa dị onwe okwu ife na-ememe nwu n'ụwa nke a ka m fụsị kweta na ụwa nwe ka ọ dị onye gwa bụ ụwa na mmadụ ga-enesia ikwuligba oyi gị nwaanyị bụ Urenna wee sị na ọnya ka ọ dị ya mmụọ ọnụnụ mmenkwakwa fetu unu sel ewegala Ignatius na Urenna ka ọ ga-amụ mama igbuole m atara m igu n'isi ya ịmama na onye bịara ịlụ nwaanyị n'otuge nwaanyị ọ ga-alụ gị gbachi m nkịtị mkpụrụ ọgwụ ihu ya soro m gawa ma egbutala m a sịkwana nke na oje achọ nke o mee ya onye ebuo amarakwa m na ọ ga-enebe anya ebe ọ nọ maka onye gwara m na ọ ga-afụ ya otu ọ dị wee sị na onye ka ọ ga-anụ mma nkwekwa ekwuedịrị ihe na-ekwu ọma m isi ghara onye gwara Urenna ga-ebu m ụzọ alụ dị n'obodo nkwure Urenna ka eji m nwaanyị ya ịma nke kasị m njọ bụ na afọ ine ntalụ n'isi nwatakịrị a anago m n'iyi nni mmiri akwa okwu pancha bụ ife na-anụ kịta ndị befa ego niile ga-eme n'isi ya na-abịa ịnụ ya ọ bụrụ ndị be nna ya ga-eburu ego ekwudịrị ihe na-ekwu na bụ amabịa gị gbachi nkịtị na Urenna bụrụ ga-aga obodo oyibo ahụ ọwashi gbapụba
Kapụ be wezi n'iwe. Kapịa ya n'ụba. Ọ chikwu enyere ya. Atajinali anya na ọchukwu enyere ka anyị dibe nọ. Mụ atụrụ akwa anya nke anụ makwa m na Ignatius nọ na afụsịkwa ụzọ. Ọbọpụ ka ọ ma ekwu mba. Ọ ma eme. Wale na otu chukwu si wee chee n'ochi dashi edi. Ha ga-anọba n'ụdị nwa. ihe niile eme udo ọrụ mma ọha mma mere ọkwa m nọsọ nwanne nwoke na ọ chọrọ ịlụ nwa m bịa kpọma m anyị tụsa plan awa ọkụ ịga maji mere ịga ha akpọ m ịga ma nke ịga ha akpọ m ihe niile eme udo ọrụ mma majụ dị na aṅụ ọrụ mma nke Ugo anụla m ihe ikwu mana chiredele majụ ọgụ chiri majidele gị abịa m akpọ gị ka enu zam agụrụ ihe niile nne m ugbu a atadịkwa ngo atadị gị maka ya rụsa ọdụ mbịa bịa na-eso adịghị ka ụzọ ọha ka ngọkpọkpọ ichi nọ na-eso oshi mkparị na-ege na ndị nke ọnụ nyere m ugbu a na ụlọ na-enye m ugbu a anụdịkwa m ahụ ya nga m ga-ekwesị nwanne gị nwoke ọwụ mekwela ọmụ onye nji anataga mkparị niile akụ ịhụ na adịkwa m ata gị but hapụ ya ga-alụwa ure nna ahụ ọkụ na-eme nwaanyị dị na-ekweda abịara ọkwụ n'ụsọ ihe ọnụ chọrọ ịlụ ọkamụ mma lejikwa m anya na lejie m anya ọma ị na-ahụ ya mma alụta dị onye obodo oyibo dị onye Amerịka ọ dịkwa ka ị Ghana kwe na anya taa ya hapụnụ onye ara chekama agwa gị ka na-eshi ọdọ eshi ọdọ ị ga-ahụ m n'ụzọ sụsụ achị ụdịrị ihe sụsụ achị ụdọ iji ka ebire gị n'otele ebe gị n'ọnụ onye ara kwa ịhụrụ ṅụ ma ṅụ ma obi ọra ka ị na-asa gara ka ọ tụrụ mmanụ baza niile na-ege ekwentị ọsụ gidigidi afọ tụrụ ọsụ udu anyasụ ọsụ ka mmiri ọkụ ya ọ ga-awụgbuchu niile ndị ara ndị na-alụ nwaanyị ndị otegharị taa ya hapụ na iso dotegharị ọ na-alụtarị m ndị ara mana otu ihe m chọrọ ịgwa ụda ahụ ikwu kwuru ure nna nke nwanne nwoke chọrọ ịlụ emere m ya accept maka alaikisa ha mee mana lekwe m agwa ọwụhụ m mesịrị because mgbe m nọsọ nwanne nwoke chọrọ ịlụ nwaanyị m bịa kpọma maka iwe enyi nwaanyị si lekwe nwanne nwoke ọ chọrọ ịlụ nwaanyị anyị tụọ plan tụsa plan krak abrem mesa ihe niile anyị mere ọwọkọ ọha mme mere ka ọha mesịrị ka ọ mụsị plan anyị tụrụ yo felo ịpụta nga na-akọ gị na nwe nọ nga ha ọ gị ka mma ọ gị ka mma majụ dị na-aṅụ ịbacha mara ihu ka okpurokpuru iji mkpụrụ ụtọ ọrụ anụ ọja nwụrụ anwụ ịpụta nga gị na-akọ m ịkọ m gị kọ nwanne m gị kọ nke nọ Ghana gị kọ nke nọ n'ụlọ gị na-ekwu anyị ikwu tọrọ ọsọ nwanne nwoke na-abịa lụọ ọṅụ ọrụ isi okoto gị bute oche bịa n'okporo mma nọdụ ọdụ ịkọ obi ọra gị kọ nke nọ Ghana gị kọwuo m gị kọwuo nke nwanne nwoke taa bụ aṅụ ọsịsọ mkpe ọpụta nga na-asị nke nọ ọpụta nga na-akọ nke ọzọ aha mmiri ṅụ ọkwa m bịa kpọọ ọṅụ sị gị nwanne nwoke na ọ na-alụ nwaanyị gị bịa ka anyị tụọ plan anyị tụsa plan ihe niile ụwa anyị na-eme ọha wọkụ gị bịa nga na-akọ male emana anyị emechadịla mechaa ha ala obido m ịmana cha a ga-emecha ha bịakpọrọ m jem Ghana ebe Ignatius di m nọ ọ ya nwa ga-alụ m mana ọwụ Obiora ga-emecha ha echi m ebe a Ada biko je na ma ihe nsi n'ọkụ ma ọdụbago mma akwa naka ya bụ ga-eri je ma ife ngwale mmanụ shiga gịnị Ada ọkwa ngwara gị si aga na obodo oyibo gasị ọwụ obodo oyibo hụ ya na ọkụ hụrụ ya ma ahụ mgbaga gị na obodo oyibo ya sa wuo obodo oyibo mma ọ dị ka ha m ka ọ dị ka nọ ya chee ebido ogwu n'isi nwụna asị m ndebe ka di m na ndị ụmụ nwanne m pambere anyị kụcha ịhụ mere kwucha asa m aga m ije Ghana ure nna ma achọrọzi m ike agwụgo m isi na awa m biko kama emesịa ịkọba otu gị kọbara anyị ka di Ghana anụbago m ya sins ka m sie nri
biko ike agwụgo akala mmale hinkwu na asị oke ma he gị mene emecha ericha nri onye ọbụla sichi ike anyị abịa du kọọ ya ya edo onye ọbụla n'anya but ihe nkwo na-ekwu ha awọ na ịgba nkwụ nwa erubula chike a onye nkwecha anyị du nzukọ mara agba anyị ga-eji chọta ego jee n'ime ahịa asịrị na ozugbo ka zuo ike mgbe m enwezi ezumike n'ọnọ ya iso ọ bụrụ ịchọrọ ego ị ga-eji wee mee ihe nwanyị na-akọ isobe ụmụ nwanne papa anyị anyelụ gị aka ekwukwula ndị a nwụọ dịla ọmadịhụ n'elu kemgbe si nne m na nna m shiri nwụọ o nwere ike jụrụ m nwụọ na mmiri riela anyị nsọ alakwa ụtụtụ ma ndị ndụ gabasị nje gakwụ ha o nwekwa akụkọ nwere isi o ọ gị nwawo mma m nwere ebe a gị nwawo mma m rie nri na nke gị na-ehi ebe a anụ adụọrawo nwanne m nwaanyị gabasị nje gakwụ ndị nwụrụ anwụ de kam aje ebe kechifu amana sacha akwa sofre sali ha meji shomula oge enye anyị mgbe ego ma ga ejere je zuru uwe ngeje eme mgba nkwụ m gịle onye mụ na gị nụ mụ na aga lekwa ya ngwa nga ihuru ụkwụ m aka m agada abịa ngụwa igida ahụ aga m ahụ aga eshikule m agada m abịa ole so ma m ga-abịa agada m abịa Ada biko achọrọ m ka ije nene ma ihe nsị gị sinye n'ọkụ na ihe na-ebe ege onye ntị ma agwakwa gị o ịhụ na nje Ghana ruru ime ruru mụọ nwa ịma na gị nwa ga-ebịa lere m ọmụgwọ Adaora gị nwa bịakwanụ bịa soro m na-ekurula nwa eziokwu amakwu m ihe na ebe a mee ka male ka m soro unu gị je mana ole anụ ị na-eti ya mana njedu Ghana shiela dị mmiri ma mre ole anụ na-eti ya n'ime ofe Urenna nkwụnye ọtọ ebe a esokwana m n'azụ ike ya anyị na-eme agwụgwụkwa m o kwenye mkpọtọ anyị na-eme ọgwụgwọ m ike maka ndị ese niile ilugoro oge dade ihe akwụkwọ ukwu ego shingala wakwo mmekwa nna nene jeme soro nu wa mu aye agu ji pa mo ri blani e ko nu na ta ajimbia imana no agula gị na Adaora naanị ụmụ nwanne naanị na-enyere m aka n'obodo a onye m ji mbịa gwa gị unu nyere m aka chọrọ ego m na-eme ihe mgbakwụ kemụrụ na nna na-agagharị onye chọrọ inyere m aka lee nwa na eribila na ike bụrụ agụ na-agụbụ m ọ na-achọ onwe nọ n'ụlọ ama m emere na unu akpachala m agwa ị ga-agwụla m magwa m na-eme amakwa m ife mmeli yo ị na-ekwuzi ka ọ bụ m nne ibulu nna ya ọmụmụle ka bụ m ndị obodo papa ya ị na-ebe anụ a na-agụ m na-ekwe ọ bụ na ndị be papa ya wetara ego ga-eji wee jee n'ụdị ọ bụrụ mmụọ ọ bụ nwa ogbenye jeru nwaanyị ga-eweta ego enwere m nnu ọ bụ na m nwee nye akụzina m eri eji bata ka ji ekwu okwu na ntị otu mkpụrụ akwa ka ị nwere ihe otu ka abụọ ka ọwa atọ chiri ya ga-asa ya mmiri otu a ga-esara ya eshiwo ole esi chọrọ ime ihe a chọrọ ime chọrọ ka eme ya ekwukwula kama ịma na ya ahụ onye Chineke nyere m ama agakwana m ya ala n'iyi kama m eje yiri ihe fam echa baba akụ aka m eje yiri ya ji mee m chọrọ ime ma lelu ka m gwa gị echekwara m ebe ka ụmụ nwanne mpa m ndị ochie ahụ nwụrụ anwụ ajị m jere ala mpa m mọdụ mmarị ala mpa m agwakwara anyị mba agamiri efi anyị o sochakwa n'ime ihe nkwuru bịa si mbịa rịọ gị ma ị ga-agbalị mma gwanụ ndị mitin gị abịrịnụ ka ego nye m mgbe ruru ka na mmagwụ ignatius ya anya achịwu gị ego nke a bụzi gịnị ka ndị na-atụ ụmụ nwaanyị ndị mitin m ego ka m wee nye yi ka m banye n'okwu ụmụ nwaanyị biko bika chọkwa m ife na-eme eburu ide ekwe a na-agwago isi gị were akwa eji kwụ aka n'ụzọ ka isikwa na yili etiezi na akpịrị ebe aka anyị n'eluro jee sụọ akwa mmiri ichiri ya yili emesịa adabịa were aka tee pankeki n'iru dozie oyi iru iwe je mee ego nwụrọ ihe yiri ya ndị gwana akpụkwụ ndị ihe yari egbecha ọchịchị m ego onye kwuru bịa gakwa unu nye m
Ono na basara wa ke mu de ri blani. Ago no na ago. Ure. Enyi mo nwan ebe wo. Oh, esu agmada. Big guy Benz. Ma take the stick, take it back again and shine. Oh. Hey, enyi mo kala Ono we ko be ma do mo. I to cha mama ma je be ke di. Ma na. Ke mu do ago ji mo ri blani. Oh, you want me to give Mama one of those big and become. What do you do? Me I okay biko ashe mari oge uwe ahuru gi igafu ya ba onlobi me na mebre chola mego me ji gba nku eji di mego le no mma ada anyi na maka o se enwehu ego jenyem umu nwanne mpam se enwehu ego owu ka m hafugo mba ye ekwukwa na cha odide mma ye me mbu na imeji m na ijile ego wee sị ka ịhapụ ịgba nkwụ mana ihe mere bụ na isizi na-echika na-eme ya owechi eche agarechala m garecha n'ụzọ ụlọ onye ọbụla chi ha chọrọ na m ego ọ bụrụ oge ka onye ji 2000 ka onye ji 5000 ka ha chọrọ m nje n'ime ahịa jesụrụ uwe m ga-iyi echi mgbakọ m onwetụtụ onye nwere onwetụtụ onye chọrọ inye m le oke ejere m jee iti izuchukwu chi ha chọrọ m ego m jesụrụ ọrụgo dịka efe m ga-iyi ya sị m bịa n'abalị ya na ọbịa esi egidi ya ihe mee mbụ na ka m bịa ka m gbakeli ya na ka mma na ma chọ 10,000 nye gị ka iwe kwado 10,000 Chineke gọzila m amen chai ụbakala ịmana asị na nwanne nwoke na otu nne na otu nna mụrụ nwa ya agaghị m ahụ n'obodo nne gara ọ na-adị m n'ebe akwa eberekwala makwa ọ wakara ka m kemgbe esi amụrụ m ọkpa m ja ahụ na-ata ahụ ewerela m ya otu m siri hụ ya ewerela m ya like that just half ya eberekwala makwa nna ị na-eberekwa na onye ya mee bụ ka m bịara m gbakeli ya na chọgharị ebe m enweta dị m ka m nwetara gị na biko nna biko malia ure chiwachi ọbịa mena m ngwa nna biko hey ụbakala hey Chineke gọziela m gị o 10,000 obere ego ncha ihu ya meje kwashi ya hem bi mo awoku hey ime na o chai isi egwu na oge kwukwa igba anya sa n'oge kọkwalụ ule na nwa mama Ishitaship. Yala. Chai. Hello, Simba. Hade mama. Ebe kishikwa. Hey, dedele. Chai, obaklai. Wajoronjo. Ndo wajoronjo. Dede mana na chi. Ana na agare ke modo. Na agare na ari ego. Hanya don mego. Aji enje mehe ihe shimechi. Onwe chọrọ ya do mehe ego. Ha she ego ade. Mana enyi nwanya dora. Ho buru efe osoro acha onu chala me. Ama ho cha mmiri. Ama ha cha mmiri. Kam no ọ ihe mere niwo nne m na nna m anwụọna lebe akwụkwọ gị dede mpam ọhụrụ m n'anya hụbụla m ọhụrụ ya sịrị ọnọ n'ụwa nwụ ị gara ịhụ ọ bụrụ iwe gị na zilam akpati eju ọ ma na ọnwụọna ọ ihe mere onwe onye chọrọ inye m ka nshi ya dụnụ m aka ha si njeba na m ekwuola onwe m ka ha ma gaferekwa hụrụ ya ka m jechugbu ya nlọkpugbu ya ma hụ oke ọwụ oke naanị onye kwere m nkwa si a gị nyekpụ m 10,000 ma eji sụta ihe ga-eji mee ihe n'isi mechi ike gwuru m o onye mere ekwere maka ụmụnne m paghị Ichie Okoro and Ichie Ibe ụgbakala dede nna ihe kpara ahụ mgbe anwụchala anyị ọ ka mma ka nwụrụ ha anwụ ka mma ndị anwụchala nwụtụtụ ọ bụra ọkakwa ha nwụrụ anwụ ka mara cha nwụrụ na ịmana ndị awụ ndị ọjọọ eji ndị gakwu ha chachọla m ego ha sị m ha ejighị ego ha ji asọkara m mmanya na nje jụọnụ m ha agwara ha sị m njere ala mpam
Obakla, alam Panyanim, Chinjure, Mewandum, she Akurum Jajere, Jemre, Marcy Hungano, Hegemeno, Unuano, without Nego, Ego, Ogushu, Hongon, Onogekon, who we have Eba, Hashewa, Eba, who oh, Yashim Pao, no Ogo, Ugushi no Toroko, no do with the Kanjo, Ugusha, or do with it. Oh, brody, you know, a shahu, ah, quack, why? You're like Politra. Hey, Chineke me, Ubakla, Heka denen. Ajobula when you are Hubla Modern Heka. Do what you're on Joe. Ajobula when you do what you're on Joe. Ajobula. Bayamoto, Bagamoto. Hey, Ubakla, Body Motoka. Chai, did the Mananasi, when you put on Waka, Naga me put to the motor. Hey, Bakam Pow, did it, I took an able. I can no lie. Hold on, I can no lie. Only you come on cow. Come on, she the time, the way she gave me, she in I told me, I told him, cook, I knew. Did it, Chirimajo, Uncle, I ain't a cocoa. Ubakla, the money cocola, a cocola, I make Wolong, I'll do quite him, who quite him crew. Mana, I did it, and I met a cow. Ham, show will she chineke biko, tale, I got me cocoa, I got me pim, always sing you cook. The shall make kufe, but today they come out with you. Ejila ma dola ashe, one ashe, ejila ma dolia, who had them make who can joya, make ejila me, or one man gave you on your may hojo, may me shun, I got me buna, Shamana hojo, or walk him there. But to work here, the fucking my motor capo. Daddy, I have motor one name. Oh, Pijot. Pijot. Anyway, O'Connor. Let's see, man. Gamana kede ede. Naga ko gomme. Hey! Ubakla. Elam dede huna hengura. Na hengura ke. Okura ke shi ejenjega ku mo nempa. Shi hanye me ko meje so man. Hajo. Hunyana. Eko ma ya dala. Odala. Hey, Elam. Dede. Gomma. Kete mle mango onda. Ega na moto kute shiburu nga baba ni ime. Iburi ega change ehi. Boro ule na gana ahia. So share ya ma akwa okwu o. Eriela me ni le ngwo ngwo so share ya banko. Overclay. Dedele. Tango kwaji. Tanta kela de. Ma higini. Ngune ga he ichori jipu gushi. Jaso ashala hobro he. Ngi efe. Ma aboko ma ola ntem ma ola aka jaso asichala mi nwanne mbiechi isha ga kugushim ga gwa hane ijile ga hu so asichala hoboro he achom ke ga huru hu naka ha ya kwo wu ndo ochi ndojo olena dede aga meje go mga ya kugushim azire ihe ameshina akpa moto go meje azire ihe ejuku bote kwa na mana nkwose ta na echi achọrọ m ekwuru ọ na-eji kwuru ya echefuola ma ga adịkwa ke nnekwu ugo ka m jụkwa gị ahịa awa ahụ chọrọ ije ọwa ahịa ebe ole ka m marakwa orikwu kwa ole kwa ngwa nje eke eriga ha ebe ahụ erigalie a ga-eso acha ma akpụkwụ ma ha kpụrụ ha ebe ahụ achọkwa m ego dede chọrọ inye anyị ka ọ laa n'iyi leelu ha kpụrụ uwe nwụchara adaọra anyị nwaanyị ọ narachala m ya anyị chere ebe ahụ anyị azụ zuju akpa no. Ino nga ka biashi anya ege gore na ntị. Ya ga butem si ga butem. Jedele. Eche mi sha je ma ya. Ga shi kwa je. Unu butere ya unu gawa ya. Gawa. Ka chere ma bia. Okwa. Jedele. Eche fula bu me eche fu. Ajema Ghana. Eche ma ga zo ala mu ihe foto wa. Ure nwa. Ya nya ka to shi na mo. Eche mi sha je ma yu. Ibu ta she na moto, ibu butere ya unu gawa zena. Musa akura bread. Ahu dem bread no moto ma.
Benu ale me. Ure wa baby. Aba mnega na ho na ega mo ati. Ubakla. Obim no cheba. Perula peru. Biko obim. Iru oga na nyen meka uru na egu biko. Sure I no ndidi bo ke di uru. Ma no ure na be ezigbo ma. Da were dokwa hu ya. Amara se ade onye ojo nwo. Mba ure na we ezigbo mmadu. Na o nwere otu ihe na-enye nsogbu ọ na-ekwu ekwurekwu. Agwala m ya si ekwubulo. Ega na ichi ọnụ. Iglesias wey gbo mare ga la dabro now. Pushi ekwurekwu. Aduto to hengi ukwu onye kwuo manoro. Onye kwuo manoro. Mo wa kwuo okwu. Duto to na-ekwu ọ njere kwuo ekwele. Akwi kwuo ekwele. Agwa gị na-ekwu ihe na. Mgbadugwa ke nnukwu ewoli iwu. Ndị amaka ekpa anyị eje. Igwa gebe. Gana. Nya gị gba Gana. Uwe m gị nọchi anyị. Ebere. Ni nya gị gba Gana. Biko gba chọrọ m ka ndị mara ndị custom nsogbu n'ụzọ. Ndị custom, come akwa ndị custom. Yes, custom. Ahụ akpa ha ga-asị na. Ndị ihe bụ ihe ibe ya Gana ka anyị na-aga. Moto m chikwado mgbe ntụ Gana. A na-aga Gana. Mgbe ka enwere ma personal briefcase. Mgbe anyị pụọ, anyị ruo nzụchara nwa mokirikiri ihe ị chọrọ. Iruo Gana. Iglesias nwanne m ji ego. Ọ ga-asị jiri na akpa ile ga-azụ. Mgbe anyị ga-afọ akpa. Bute eke. Ngwa, na move. Ngwa anyị ga. Ngwa gawa.